Ndewonu na ebe anyị ugbu a bụ oge ahụ anyị na-akpọ nwa afọ. Gị bụ onye bụ onye Igbo na-azọ nwa afọ Igbo, kedu ihe ị maara n'asụsụ Igbo? O doro m anya na ọ bụrụ na ị bụ nwa afọ na ụfọdụ n'ime unu toro n'ime obodo, n'ihi ya achọrọ m ka ị gwa anyị otu aha ewu, otu aha ahịhịa ewu na-eri, ya bụ nri ewu. Kpọrọ anyị otu ahịhịa ewu na-ata. Ndewonu, ka anyị pụọ na maka anyị gbara ihe ndị mmadụ ga-ekwu maka ya bụ ihe. Daalụ. Dịka nwa afọ Igbo, ị toro n'ime obodo? Etokwara m n'ime obodo. Ngwa biko kpọrọ anyị otu ahịhịa ewu na-ata. Otu ahịhịa ewu na-ata bụ igu. Igu nkwụ, ọ zatara ya. Ndewo maazị. Thank you. Biko afọ m bụ Nwabueze Afụlukwe. Ọ bụrụ ajụjụ nke a na-emekwa na a na-akpọ agba anyị na-eme ka a na-akpọ ka nwa afọ. Ị toro n'ime obodo? Eto m n'ime obodo. Ngwa biko kpọrọ anyị otu aha ahịhịa ewu na-eri. Ee, o nwere ihe ewu na-eri a na-akpọ ahịhịa ewu na-eri a na-akpọ igu. Onye anyị wepụ igu ka ekwa ihe ọzọ. O nwere nke a na-akpọ okwe. Ihe ewu na-eri a na-akpọ n'asụsụ Igbo, ọ ka nkụ maka eto m na amụrụ n'ala Igbo, nto n'ala Igbo. O yiri nne, o nwere nke a na-akpọ okwe, o nwere nke a na-akpọ igu, nwee nke a na-akpọ achala, nwee nke a na-akpọ mbụbụ ube, nwee nke a o yiri nne ma abụba akpụ. E nwere agba nke anyị na-eme a na-akpọ ka nwa afọ. Ị toro n'ime obodo? Ee. Kpọkenere anyị aha ahịhịa abụọ ewu na-eri ya a na-agba na nri ewu. Ewu na-ata igu nkwụ, ọ na-ata achara, ọ na-ata achara, ọ na-ata ọtụtụ ahịhịa dị iche iche. Ma ikpo ma ndị ka jiri ebe ọrụ ma njiri ha ncha ewu na-ata ha ududu na mmiri ma ahịhịa ndị ọzọ dị iche iche. Ndewo, gwa ha na eze aha gị aha ọzọ. Aha m bụ Lọlọ Obianuju Ọnụọha, esi m Imo steeti. Ndewo, Doziakụ, daalụ. Ụmụ agba nke anyị na-ekpe a na-akpọ nwa afọ. Ị bụ nwa afọ Igbo? Abụ m nwa afọ Igbo. Ị toro n'ala Igbo? Ee. Ngwa biko kpọrọ anyị aha ahịhịa atọ ewu na-eri. Ewo na mama ntụrụkpa. Akwụkwọ nkwụ. Ya igu nkwụ. Igu nkwụ, amazikwa m ọzọ. Ndewo. Gbalịala. Maazị ndewo, gwana ọha na eze onye Igbo. Bennett sie Nwafọ, onye ọba. Onye ọba. Ya. Ndewo, ị bụ nwa afọ Igbo? Kpọmkwem na onye ọba ọba bụ n'ebe Idemmili South Local Government. Nke gosi na ị toro n'ime obodo. Yes. Biko maazị kpọrọ n'ụmụaka ahịhịa ise ewu na-eri. Ikpo, akwụkwọ unele, igu, 042, araba, chaleku, ya ya o ri ya ya ma ya o na-eri ya. Ee, mụ bụ Maazị Arizechukwu Okafọ. Ndewo, ị bụ onye obodo ebe? Ee, abụ m onye Anambra, onye Idemmili North, Ilolo Idemmili North, a na-akpọ ya onye Ụmụoji. Ndewo. Dịka nwa afọ Igbo, o nwere abịa n'ime obodo, ị toro n'ime obodo, e nwere ahịhịa ndị Igbo na-agbanyere nri ewu, ya na-akpọ nri ewu, ewu ahịhịa ewu na-ata. Kpọkenere anyị ọ bụlụgodo anọ. Ee, o nwere nke a na-akpọ ahaba, ewu a na-ataka ya. O nwere nke a na-akpọ igu nkwụ, ewu a na-ataka ya. O nwere nke a na-akpọ akwụkwọ ube oyibo, ewu a na-ataka ya. O nwezi nke a na-akpọzi akwụkwọ mangoro, ịtazịa nke afọ. Ewu na-atakwu ya. Ewu na-atakwu ya. Ndewo. Afa m bụ Chukwunọmso Ụzọ. Ndị mmadụ jiri onye nsọ mara m. Ndewo. Ọ dịka nwa afọ Igbo toro n'ala Igbo, achọrọ m ka ị kpọrọ anyị ahịhịa atọ ewu na-ata. Ahịhịa na-ata ewu na-ata ikpo, ikpoko. Ikpoko, ndị be anyị na-akpọ ikpoko. Ndị be ewu na-ata achara. Ewu na-ata akwụkwọ une. Ewu na-ata enwere akwụkwọ ndị be anyị na-akpọ nwannu. Ewu na-ata ya. Aha m bụ Evangelist St. Matthew, abụ m onye Wawa. Iji mee ka ọra na eze mara onye m bụ, abụ m onye Enugu steeti, abụ m onye Obeagụ, Amechi ọkụ na anọ. Ndewo. Biko na ajụjụ nke a na-akpọ nwa afọ Igbo, ọ bụ na ị bụ nwa afọ na ị toro n'ime obodo Wawa, ị kwesịrị ịma ahịhịa ewu na-eri. Kpọpụtara ya ole ị nwere ike ahịhịa ewu na-eri. Ihe ewu na-eri erikakwanụ. Ewu na-ata igu. E nwere akwụkwọ be anyị a na-akpọ ugo. Yes. Ewu na-ata akwụkwọ ahụ a na-akpọ ugo. Ọ na-akpọ igu. Ọ na-ata ogirisi. Akwụkwọ ewu na-ata erika, isi na mkpọpụtara gị naanị atọ.